All right. Hey. YouTube. Caroline. Caroline, I recognize you. You know why? You share same name with my mom. You bear same name as my mom, Caroline. May God rest her soul. Kekime. Black Zaddy. Onyocha. Christian Chris. Onyocha, I greet you too. Mazi Chukuma. Onakadenza J. Yes. Ibiagbo. Yeah. Okoro Vincent. Noni best. Is one name Monsieur for? And somebody be one name. Official NS. Imana cheji go na jira abani ala anya. Temple onwukwe. Oba. Okwesili eze. Samuel Koriba. Ezement. Ife ukwu. Baka na agbara ọra. Baka na Germany ka mmalụkwa ahụ. Nọnyelụ nwa ka ibie. Nọnyelụ nwa ka ibie. Na-echetelu nwa ka ibie 89. Baka na agbara ọra na jamo. Genede. Baka na agbara ọra na jamo. Jaman, Samuel Okoriba. You're welcome, one name. Sunny bright, a bright future. One name, okay, kunume. I'm a name and Kubosta. Te Bulugocha, Kaikwado Kwalechi. Naima Nafia Kaina, Zuka, was a Kwan Mafia. And when plots of land, Obuni, give I'm a lessing of ma. Amadike Empire City Estate na Kuku Igbo here. Bịa gota na kita bụ n'oge igo onya nke aha achana. Bịa wela ana gị na Amadike Empire City Estate na Kuku Igbo. Bịa weluba nke gị as ide hot. Ọkọchị ka anyị na-aba ife na Nigeria. Ọtụtụ ga-anata ụlọ Disemba onye bịakwa ọma bụ fence ọ na-etinye. Iyetago. Bịa welu your own anada ana n'iyi. Come and take your own. Osi abru no 1, 2, 3, 4, 5. Or no bana echo bịa ka nye gana. Enwete ma ani mo dia. Bịa ka iwala ani. Kita ọ na-azụ. Come and take your own. Obrugo 2 plots of land echere. Obru 3 iwalu. Amadike Empire City Estate. Ego ije no na bank. I'm not encouraging it. Etu a Nigeria si aga na. Yetagi igolu. Nke emela emegi ya ọchago. Egonye ya na-efe emela eme ka ịrapụ ịnọkwa na-asị na emesịa ife na-eri ego ka nkụ. O nwere ego mmadụ na-anọkọta ofesasị ọ da-amụ ife o ji eme. You can't account for it. You begin to question yourself what actually happened. It has happened. There's no going back. Once you spend the money, you spent it. Just come now and get your own. A plot, 2 plots, 3, 4, 5. You can buy for your children. Of course, you can buy for your children. Wrap you out 20 years later. You talk you will settle almost. Abone 5. Each one of them ekelo 1 plot. Each one ewelo 1 plot. Irapoli anya ba. Boge GL 20 years. Iwali achi hand ya over. Yes, sorry, I will ame. Ochi elu yo no lo. Abone ochi ili elo. Le if abone ochi iji ame. Abone ochi iji ame event center. Otinye afọ event center na agbala ego. Onwere ya mwe echi. Gị nwasef o nwere ike oge ị ga-ana retirement ọ bụrụ na anyị ga-abalụ gị uru. Yes, ịgbasa ife niile a na-agba n'ụzọ onwe oge elue i decide ya nna aka izue ike ịtụgharị ọ bụrụ na ị nwere ụdị efe a 20 sef ọ gaghị na agụ ejiri okwu. Ndị Fulani herdsmen na-ekwugheri ka onye ọbụla ịma na osi ike ịtụ ofu aka
ịnala ego etu anyị nọ kịta onwe ndị na-atụ ha n'ofu a n'aka na Asabahi a na 600 million ụfọdụ 500 o dipend ebe ọ dị 300 200 na Asaba a na-ele a na 700 million here a naghị efuru onwekwa onye goruru ya egorukwu ya 300,000 mgbe ahụ ka m na-agwa gị na ọkwa etu a na ije ebulu ego wụsa na bankị ndị bankị a na-eyi ụzọ ego ha nọbụ ide edere gị meseji gbasa ị ga-eme bedde fa bụ ndị izi ga-awụnyelụ gị happy birthday ka ọ bụ na fa na uche fa dị ya na biznes gị na fa na-aga fa na-eri gị na-ebute na-ebu ife fa ewere ego na-edoziri ọnọdụ fa na-alụpụ branches yara ndị a na-agba oke moto ị na-afụgoro na bank manager nọ n'ọfụma ego mana ihe eji n'oge invest anya wisely otu a na-ekwu ya kịta ọ bụsigo na ntị nke abanye osi ebe a fepụ omemma na-emere onwe ya mma ife abụ maka ya retirement time enwekwu insurance na Naịjirịa ndị na-eri penshọn ebe a kwefu ife a na-emefa akwefu ka ndị polisi retire dị na-ebe akwa ife aka Naịjirịa ka a na-ekwu ijikwa ese anyị gwa na nna gị na-enyere ya 20 pounds chukwu ọ na-agba gị ọkụ ịnụ ya ịnụ a na-enyere ha 20 pounds o nwere sendịrị gị ego na inwe ya na akaụntụ mana anyị anụkwa na na-esiziri ya na ha mgbe e mere abandon property nke a abụrụgo akụkọ mgbe ochie bụ ọzọ amami na ghọta so bịa were ife nwa were ife yi chitalụ 2.5 million ka m kụọ gị ya igo 4 plots nye gị 1 yetago nwekwara ike bịa inbox anyị negotiate very important enwere m Washington Estate 5 million naira n'azụ airport ịchọ ịbịakwa ya ekwuo bịa ka nwunye gị ya na ndụ ọ nke onye nwere ka ọ na market nke m ka m na market ife a Washington Estate 5M Amadike 2.5 bịa chịrị ọ na ịchọ ịghọtago ife dị mma ka anyị move ahead na earlier today ka nkenegodo unu wee mebe ife nna eme ekenekwa m unu ọra na eze ekene m unu anyị mere program earlier today mana touch more on Christianity and then the election in Anambra State so I emesịa the program idol ya ndị bịara I hope na many people mụtara ife n'ime ya one something dị godu significant about it bụ na o nwere anybody si na ya bụ a Christian ga-defend nwu faith ya none of them onye nke bịara abịa edefeat him ya with few questions ọzata nwe ọnụ ya so and anyị ga-eme ya mandatory na anytime a Christian ọbụla need ịpụta for debate ma ọ nwere ajụ gbagwojuli anya o nwere ike ịpụta jụọ anyị at any time anyị ga-azakwa ya anya so now ife butere ebe a na-anya si abụkwa the same Christians na Adamawa State a whole can chairman Christian Association of Nigeria chairman ka ndị Boko Haram bịa gụgba burie wee na-akpọ afọ ego wee na-akpọ ka 200 million euro ma how many million euro ndị a kpọrọ afọ ego gbagotere for 20 million euro ha nwe ya na-akpọ nna mana ndị kan ji 50 million naira na-ayọ ndị esendịrị herself eji ndị vidio so mmeplay video ka ịghọta ka ndị a kpọrọ onwe ha Christian m na-ajụ onwe onye bụ Christian ime ndị a onwero mplesi ife a mmeplay ka anyị gakwa n'iru maybe fine nekwa anyị agụdo akụ na italo ka ife na-eme etekwa na remijus mba anyị na-eje FMC on Thursday anyị ga-afụ isi anyị bụ ndị Naijiria ọga ọ bụ Achebi na bi one Nigeria efulefu ọ nne gị na nna gị bụ efulefu anyị nwa bụ ndị Naijiria ọ bụrụ na ịbụ anyị Naijiria you get out anyị cha bụ ndị Naijiria
anyị adịghị emekwa nkwugheri ndị Biafra ebe ahụ ndị IPOB ebukwara nkọgheri IPOB bịa program a ịghọtago anyị bụ ndị Naijiria mma ha bụrụ onye Fulani ọsọ Naijiria mma hapụrụ onye Yoruba ha nche niile onwe onye wụ ọtụrụ mụnwe hapụrụ ya Naijiria ana onwe onye n'ime ha na-enjoy Naijiria more than ndị Igbo ndị Yoruba na-enwe serious problem Hausa na-enwe nwe onye ahụ fọrọ so mmemme m na-ekwu okwu ka ije eje na ọrụ onwe gị na Biafra wee jụrụ m abụ onye Naijiria ọ ga-ame Nigerian for now thank you don't come and start that nonsense onye ka ị na-akpọ efulefu nne gị ka ị na-akpọ efulefu ka nna gị ka ị na-akpọ efulefu ejikwara ihe gị na Nnamdị Kanụ abịa hie ahụ na aka mkpọ ọrụ na-efe negodu kọmentị mmadụ na-eme ebe a negodu kọmentị mmadụ na-eme ebe a onye kpọrọ onwe ya mmadụ ka ego nne gị na-eri ka ego nna gị na-eri ọ bụ ego Naijiria ya na anya na ị na-eyuzu na bankị ọ bụ gịnị ka ọ bụ kedu ihe ị na-eyuzu na-abụrụ ebe Naijiria ka a na-amachagharị ka ebe ị na-amachagharị nwoke m ka ọ ka enotisi ya gị ekwa onye nke ahụ ọgamụnwa bụ onye Naijiria abụ m onye Nigerian onwe onye m ga-ahapụrụ Naijiria nobody sure can play look the video one The Adamawa State Chairman of Christian Association of Nigeria says Boko Haram fighters have beheaded Reverend Lawan Adini, the Khan chairman in Mijika local government of the state. Bishop Stephen Dami Mamza explained that the terrorists who earlier demanded for a ransom of £2 million, however, rejected an offer of 50 million naira and killed him. He explains that 2 pastors in the state were killed at the same time in questionable circumstances. The Christian Association of Nigeria says Boko Haram fighters have beheaded Reverend Lawan Adini, the Khan chairman in Mijika local government of the state. Bishop Stephen Dami Mamza explained that the terrorists who earlier demanded for a ransom of £2 million, however, rejected an offer of 50 million naira and killed him. He explains that 2 pastors in the state were killed at the same time in questionable circumstances, calling on the federal government to wake up to its constitutional obligations. In his reaction, the Adamawa state government described the action of the terror group as barbaric. The Director General... abducted by the members of the Boko Haram over 2 weeks ago. And they threatened that they will kill him if €2 million was not given. But at the end of the day, actually, it seemed that they were not really interested in money. They were really out to kill him. He was beheaded yesterday because last week of Michigan local government that was adopted has come to this unfortunate end. The governor sends his sympathies and regrets to the Christian community, particularly the Christian Association of Nigeria. Ndị a na-alụfa €2 million. Ndị a wee 50 million na-ayọ ha 50 million naira. Ndị a ajụ na a ga-egburiri ya over 2 weeks na o wee bụrụ na Christian Association of Nigeria na ihe agbanịta nwere bụ 50 million naira. Mana mgbe eji bishọp ndị Methodist ha wetara 100 million naira. Ị ga-ama Methodist bishọp akwụrụ 100 million naira n'isi ya. Ejide kan chairman kịta ha were 50 million na-ayọ finally ebepụrụ ya ono ndị bere ndị Boko Haram. Christian Association of Nigeria efuru ha week ha dị ị mara nsọm ego one ndị akwụgoro ndị na-akpọ isi naanị efu na ihe ahụ na umbrella ekwu na ya wee na-eme na inwere faith no mere ndọka no the week in the face of terror and tyranny ha enweghị ike stand up take a decision. Ihe aka ha zuzugidere enwe Muslim ticket emechisie ha ọnụ onwe onye challenge nwere ha ọ dị ka ajụọla Adebo ya afụgo ihe gbasara dis Trump na-aga n'ihu na
wee bido nkọgheri ka a na-ajụ ya nụ ka ị na-emebu protest mbụ gịnị mezi nwoke a nọrọ na-agba okwu okirikiri na his life na 2 times ka ya bugoro plakad 1964 mgbe a nọ n'ụlọ akwụkwọ ọzọ abụzi nke na ha bụ Christians, ha bụ pastors na-akọgheri na ha nwere bọdị ha nọ nda bụ Christian Association of Nigeria anọ dị ha na-enwe chairman na ọ bụrụ na chairman ha si ha muvuo ha ncha niile na that day n'ọdụ ya nwa ka anya onye ọbụla na-ene kamera niile nọ him na ọ na-akọgheri ịkọba ihe niile akọcha finally imere protest. Ngịnị mezi kịta America na-ekwu okwu na a na-egbusisi ndị Christian ebee ka ikwudebere okwu ya ka efu na ngị nwa na-amacha na ibe Christian na-eriri gị eri ịgba aka onye ji Christian wee hiri isi ibu isi ụkpọrọ otu a ka ị ga-ana efone the helpless na ihe ị na-eje ịmachakwa eziokwu na ọ na-ịma aka esi ya amapụta ego dịgo n'aka ihe emechara ya arịrị ka ọ na-efu bụ onye ji mesi ojiro onye a mesị na-ejiri onwe mgbe ọ planụrụ na ya ma eji ọwụwa ọ na-agbanye fim onwe oge ọ na-anọkọta ọchịgharịa nwoke ịfụ na ọchịgharịa agụ at old age na ịda ha na n'ihe ekunitenwuzi ọkwa vileji ka ị na-eje vileji bụ ọ bụ na ị nwere chelta ọ bụ na ị nwee chelta na vileji ahụ ịgba aka ị ga-akwanye na nke nwanne gị ma ọ na nke nna gị ị bụrụ tenant dị a ihe ma na-ejigidezi wee na-echekwube mgbe ụmụ gị too ya dị ndụ mgbe ahụ ụmụazị a na-eri arịrị will you be alive then ịmarago mgbe ya nwụ ife a ka ọ ga-abịa izuzugidezie ruo to this stage efu na chọọchị niile na-amacha sins na ha nche niile na onwe onye sendịrị pastọ ga-anọ mgbe ahụ ama adịghị ebughị akwụkwọ ha afụ na afa ga adịghị ya ị ga-eri arịrị fụ na ihe niile ya machara ọgụ niile ya nụrụ kịta n'ọdịna n'iyi ihe niile ị na-ejire wee kip ihe esi Ọnịcha buru moto jebe Aba jebe nka ya niile ya machacha ya nwe ya na-abịa gị ọkara umaniji n'oge pụta build relationship ya lastrị mpa nke a na-eme gị onye ọbụla bụ enemi ị ga-emecha kwuru alone. Liverpool nwee ihe a na-echere anya wee sị you can never walk alone nche na ha enwe sense ha amakwa ihe niile a jụrụ n'ụlọ ụka bụ ndị na-ada agwa onwe ha eziokwu na-aghọrị onwe ha aghọrị enwe true friends dị a o nwere ofu pastọ a nọ na-agba ajụjụ ọnụ afụrụ m vidiyo ahụ ọ bụrụ na asị na ụmụazị akpọghịrị ya nọ na nke ya o nwere nke ọ mere abortion nke ọ na-arị ya nwa dị 17 years etu ya na-ajụgasị ya ajụ na akụkọ a na-akọ pastọ ka a na-ala nke weta ụmụazị alakwa na-ala chinyere of OPM last year kwa anyị nọ skandalụ nke aha na-aga alakwa na-ala atụbakwa ime na atụba etu a ka ha ncha niile si na-ebi in denial alaba ha ala chụrụ ndị reverend fada ma ndị na-akpọ ụmụazị n'ike na-akpọpụsi ụmụazị ike si na ha bụ reverend fada jee nụọ nwaanyị ya anụ nwaanyị yiri ogologo akwa anyị ma na ihe ihe bara n'ime ihe a bụ ka ịgba n'alụ poverty ife iji magbuo n'ebe ahụ na onwe achasti dị gị n'ime ebe niile ị na-akọgheri ebo ka ị na-akọgheri arụra na nke gị ụka iji anya na-atụbasị ụmụ mmadụ ime n'ụlọ ụka nke bụ ihe negide ya were anya gbaa ya ọtọ yipụ ya pantị a na-erespekt gị ị na-alụ ya ụmụazị na-ayịsị ha ịchọ ịpụ yiri ogologo kasọk wụsa idres ya yiri ji enwapụta elu anyị na-aga na-azọ ndị ọyịwa anyị azọ very useless people sopu amụ nkọ na-ala apịa mbra nne ruo ha ka a na-ala ọgba nne na nwa ọ bụ ndị pastọ ụmụ fine boy ya mapụtara na streeti afụ na streeti bụkwa military ọ ma na-asụ oyibo o mere edukeshọn so isu oyibo dịrị isi ọnwa pụta buru baịbụl tọkụọ in asọkrọbịa ọ bụ ahụ ka kwụ ya ọtọ tọkụọ in iki ya gbagote iche na mmadụ dị ya n'ime fine boy ọ na-eko nja jide onwe ọta ya taidie ya gbaa ya efizi na-asụsọ English chịrị ụmụ agbọghọbịa wujuo di ya ha nche niile aka ya ji enwere ụmụazị seti ọrụ
ị na-ha na-abịa mbọsị ụka anyị akwụbacha ụmụ agbọghọbịa 6 n'ọnụ ụzọ ndị na-ewekọm upe is this your first time worshiping with us? Adịrị afọ adịrị nọmba nwa na-ajụ gị ajụ ị na-ene efu na chedi oyi bọtin ya o ji eme kechọn ọ dị tait karịa mechaa escape n'akụkụ ka anya gị dịdị ya ka ị wee na-abịa orientation a na-ebu ha n'ụlọ ụka Pentecostal bụ ya ndị arụrụ ana very useless people achịrịsị awụọ chọọ ụmụ okorobịa ihe na-esiri ike ọnụ ọbụla e nyere ha n'after service ha ya ewere ma drọma ma ihe niile akwụbasịa ha ndị ọrụ chọọchị ụbọchị ụka ọ na-agba na ọ na-eje chọọchị maka nwa m 2000 aha ya enye ya ọbịa kụgide band ọfụ ha na nwa mụrụ mma ka ọ gbaa ya impression ọ nakata taa iche na anointing na-eburu ya anyị na-asị ya ka ị na-eme na-agba impression onwe nke na-agba onwe eziokwu ha na-agụ onwe ha sensus ogo nke njem na họteelụ ebukwe ma asa bịa ya nwee burukwa asa nke ya tụọ onye ọbụla agwazi onwe ya eziokwu at that stage steji ahụ ị na-eme anya nne gị onye ọbụla ementenu nna m ịma na ihe mma na ọgụkwa onye ọbụla akwanyere onwe ya ugwu ozugbo onye bụ na nna ekwu ụfọdụ mana ha ka nna agwa akpa ambọsị ọbụla ha ya nwa anwa wee sị na-asị nchịkọta risiti mkpokọta slip mpakịrị ebe a anyị eje gbagha ya ahụmanụ nọ na amamanụ ma ọ bụla onye kere etu a ka ị na-eme inyi yes a ga-emepe call line na onye ọbụla ekwu uche ya n'abalị ya so ọwa bụ na ndị Christian agwa ha bụ a very weak organization onye ọcha design ihe a ka o protect ya iwere obi gị niile debe na Jizọs ga-save ogu from gịnị exactly gịnị ji ọ na-esave gị from ọhịa ị ga-ajụ onwe gị kedu ihe ji iji achọ savior ka ọ bịa save ogu from gịnị exactly ka ọ bịa save ogu from njọ onye kere gị kee njọ kekwazi onye a ka ọ bịa save ọ bụrụ na ọ chọrọ ka ị pụta na njọ a ogbuo dị njọ complete njọ apụọ ịghọtago ogbuo dị mmehie ma ọ bụrụ na ị chọrọ ka esave ogu from mmehie ọ bụghị onye a ga-esave onye esave gị bụ onye a ga-egbu ihe a ịchọọ ka ịchọọ ka ị ga ije ọfụma ogwu adịghị n'ụkwụ ị ga-eje make ya sure na iwepụtara ya complete n'ọkpa gị iwepụtazie ya gaba freely ka m na-agwa gị so hapịa onye nwee sendịrị onye agha bi save mgbe ọ nọ ebe o save nwere onwe ya o save nwe onwe ya ka ihe ị na-agbagharịrị na ihe a na-akpọ afa onye nke a nwụọla a nara 2 million euro ọ nwụọla nke ya gaana Christian Association enwere ihe ha menwuru onwe ihe ha mere ị ya na-egezi ntị ka ị mara ego na ya enye famili ya ka ị mara ma 50 million ahụ a chọrọ inye ndị a ma ya enye ya famili ya na-egezi ntị hypocrisy ndị a karịrị ndị a bụ cultist occultic people they never meant well for you ihe niile a na-agụsịra gị n'egwu bụ ka eji ego n'ọrụ onwe ofu uru dị ndị ahụ nothing no gain ngado dị n'ụka imegide niile a megide at the end of the day ndị a ga-awụ gị naanị awụgo ọtụtụ ndị mmadụ naanị na ka ha si feluo chairman ha na ka ha si feluo ya ị na-agwa m n'ogbe ahụ nnọọ na ha enwe ofu negotiator onye ga-ejekwunwu ndị a negotiate ihe ha ọfụma
Because of course do not be equally yoked with unbelievers. Ma ọ bụrụ nọ na street ka ọ mee, guys na-eje negotiate steady. A na-negotiate akpa nkata. Many guys eburu akwụrụ ụgwọ ha pụtakwa. Mana to even think na Christian ga-eji ego je na-azọ life a Christian, o nwekwa ka ọ dị. Eche na ụlọ ya kpọọ nzọpụta ka ọ zọpụta onye unu save that money. O save nwụzia chairman ya. Ka efu na Jizọs amụghị ha na-akpọ Christian Association. Ọ bụ ya kere Christianity. O keghị ya. Ọ recognize ihe ọ bụla akpọrọ Christianity. Ihe dị recognize na be mmụọ na be mmadụ bụ ezi omume na ajọ omume. Isi da nọ bụ ezigbo mmadụ ọ na-ebe ajọ mmadụ. Ị na-eme ihe ọma ma ọ na-eme ihe ọjọọ. Ihe a bụ ihe a recognize, positive and negative. That's why ị bụ onye ọma ị bụrụ onye ọjọọ. Ya ka anyị sigo na ị na-echekwube na onwere ebe a na-akpọ enigwe ị ga-eje. Because na ịbụ Christian or born again, you are lying. Onye ga-adịdebe free at the end of the day bụ ezigbo mmadụ. Mgbe m gụrụ na ọ sị, whatever you shall bind here has been binded in heaven. Whatever you shall set loose here has been set loose in heaven. Where is heaven? Kedu ife a na-bind ka ife a na-elose? Nwee nke unu ma n'ụka. Onye ọbụla ndị mmadụ confirmụrụ na ezigbo mmadụ. Ọ bụ na onwere ebe ị na-akpọ enigwe ahụ, ọsụsụ onye abụọ ya ga-abanwu di ya. Sisi ya. Ije n'ụlọ ụka taa, mmadụ na-ebe ezigbo mmadụ n'ebe ahụ. Ọkwa ihe niile anyị na-afụ na n'ihi kwa ha nọsi ebe ahụ ka ndị si n'enigwe gbadata. All the same people. Ụfọdụ ndị ọga ahụ efere ebe esetụlụ ọnwụ bụ isi abụrụ ha esetụlụ. O nwere nke a na-akọ akụkọ ya na Ọnịcha the other day. Ụmụ bọyị niile gbara ya bọyị apụtacha na-ekwu. Ọ bụrụ na ụmụ bọyị niile a nwere ike ịconvict ọga ha, o gosiri na ọga ha bụ ajọ mmadụ, a convict okwu ya n'enigwe. A bindịrị ya hia, bind ya na mmụọ mana mmadụ echenụrụ ya. Because na ụmụazị o ji gbazusi agha, mbitọsi agha, ụmụazị abịa sa abụcha ya, just nothing. Onye ọbụla a condemn ọ dị mad ozugbo. Onye abụna ihe ọbụla abindịrị ebe a. Na-esetiri gị lose here. Na-esetiri lose bụ na ikpe amaghị. Ikpe nkwụmọtọ. Ikpe amaghị. People amara gị na-ebu Amadioha. Ọ ya bụ ife ndị a na-aghọtarọ. A na-akọja Amadioha. Amadioha bụ man of the people. O nwere onye ga-abịa odoghị anyị na onye a man of the people. Onye ọbụla alaikiri ya. Family ya alaikiri ya. Village ya alaikiri ya. Community ya alaikiri ya. Line ọ nọ laikiri ya. Association club ọbụla ọ nọ laikiri ya. Ezigbo mmadụ ka ọ na-efu bụ ụdị mmadụ ahụ. Gwa onwe gị eziokwu. Ka m na-ekwu ya kịta among your friends and among ndị ma na even na your village. Ọ na onwe somebody like that ịma bụ na onye ọbụla laikiri the guy. O nwere ofu onye mma akpọrọ gị dị ma na-anwụgo. Ịchọọ ime nkwagharị mee ka nkwagharị ya. Ụnụ onye a na-akpọ Larry Gaga. Ọkwụnụ m onye a na-akpọ Larry Gaga. Kwụnụ ma na onye Ọkịja. His uncle nwụrụ anwụ a na-akpọ Obasanjo. Go and make your research. Onye ahụ salad all man like ya wa Lagos gba everywhere nọ. Efu godi ya nge nwee efu ya ị ga-ebugoro ụzọ like godi ya first. Nge dị ebe ka ọ bụ anything o. Mana ị afụ ya like godi ya. There were a lot of them like that. Enweghị ha ji ụwa akpọrọ. Egwu na amụ ọ na-agụrụ onwe ya.
I mean, they tell you. And cannot work Daniel Itega. Money. Okay, Kenneth Siebe can see Abumonyo Kija na Anambra State. Abumonyo Kija Anambra State. Uche Nwache, can we comment? This happened to me in August in Abuja Church. The pastor said, if it's your time coming to our church, please. If it's your first time, right, coming to our church, please, you should stand up. The next thing, they took us to another room immediately. They've started sharing their gift card with phone number and account number and foreign account. I was shocked, but they don't know that I'm coming from outside country. These people was, saying that they think you're a Mugu, right? I refuse to fill the gift card. If I have their strategy, if you are ezigbo ụmụazị chi unu eje na-ajụsị unu ajụ na-eme ebe anyị ndị a si iticha ọlụ ebere na-emere gị na-ekunye na-eje ịmara na-akarị ya akarị oge ị na-eje chọọchị bụ mgbe epere mpe nne gị na-akpọ gị eje ka ha sịkwa na ụmụ ya dị represented nothing more ito n'okorobịa ikwesịghị inwe sens echebe ọkpa n'ụlọ bara onwe uru ekwugheri eze ndị si kwa Apostle Paul si na afọ ya nwa na ede ndụ bụ ebe ahụ na ya nwụọ no gain. For me to live is Christ, to die is gain, because not gain. Okay, to live is gain and to die is Christ. Each of them the statement, either of them, So when I went out to go ego, well, poor ndị na-abụrụ believers. Corona commanding wa Holy Spirit come for arrest. Holy Spirit enwe ike ime ndị arrest. Odumeje nọ n'Ọnịcha ebe a nọrọ ebe a na-akọmpiti mpi iji abudo cheka iji dabush dakash iji sinepas parel jide Pontus koro gandu nonsense power niile iji onwe iji alọpụta rubbish sisi ofu mkpụrụ ndaboski ka iji wee China how many years wepụtazi ọzọ ka ịpịaka Nigeria niile egorodia na-edina ya Peter Obi wepụta pawa ka anyị were nata Tinubu pawa ejidia na-akụtusi ihe ndị Igbo na nyekwu anyị gandusa ka anyị chụọ Lagos achụ n'aha Chagamu ka anyị werezie the place permanent. Odumeje ji pawa anyị nọ n'enu ya Regina Daniel a na-ebe ya ọ na-ebe Odumeje wetanụ pawa ka udo dị. Odumeje sizie the power. Problem here and there. Urekwanụ nwa obere pawa adachi ikuku ọma weta nwa obere ọ bụ dabush kabash weta ya Kenya ọ bụ Sinipos Farel weta ya Kenya ka ọ pịa Soludo Hanza ka Soludo kweta na ọ na-eme. Odumeje anọgide pawa ife a ka o megidere ụmụazị ewere iwe maka ọ bụrụ na ọ wepụtara pawa Anambra kara ichenji go since ya ka ụmụazị ji iji ọla wee kpughapụ isi. Christians anọrọ and they negotiate with bandits. Spirit anọzi ọrụ. Ndị the Lord spoke to me. Chairman Okeji, Lord no speak to you. Power adịrọzi. Ihe ekwu nwokwu omezuo ebe ni. Ejike Mbaka anọrọ. Anointing ya niile. Onwe ihe o ji wee save nwode Christian. Anọrọ ebe ekpoghe ebe ọnụ na-aka akụkọ ama na ọ dịrọ possible n'ụwa. Ị na-eme miracle. Ka miracle karịrị kpọpụta chairman unu mee ndị Boko Haram ha ncha niile alahụ ụla ọpụta. Unu emenwughị ya. Setịpụ aka since 2 weeks kpebe ekpere ka ọ pụta. Egere ka ụmụnne ekpe ebe ọkwa n'ime ụlọ ụka ahụ ka ndị mmadụ bụ egbe bata gbagbusie ndị mmadụ n'ọzọ obodo. Ọkwa n'iru anya ya ka o mee nke edere na Baịbụl bakwu ha n'ụlọ ụka gbajasị onye ọbụla nwere ihe unu megbu nke na-ezi ozi ọma kwa ebepụrụ isi.
Christians kweta na ihe unu na-eme na unu na-waste time unu. Ihe a waste of time. Change enu datin renia ya bụ Tales by Moonlight ka anyị kọọ ezigbo akụkọ. Asị chịpụ coins ka a gụọ ego na chiefu gị abụzi ya na-akọ na ka m na-agwa gị ịmana anyị na-ekwu Trump na Naijiria na ndị otu ya gị mee na ọbịa ịma na negotiation ka a na-eme ọba na mba ka ọ mara maka ebe ọbụla China tiri aka ha ga-eji ikuji aka China dị ya. America since ha gbachara ihe na-eme Naijiria gịnị ka ha menwuru? China efuru na-ekwu ọnwụ afta ka emechara COVID. Ha na-ekwu ọnwụ na-aba everywhere ebe ọbụla dị ọbịba abanyeghị ya. America na-achụgharị ha. America mee China na-aba ha na-aba na-eme ya ọ ka Naijiria chọta America na-achọta ebe imere na-eche na ha nwere interest as a Christian. Gịnị ka ha menwuru na Palestine? Ọ bara anya ha ka a na-agbalịsi Gaza emenwuru ha gịnị ka ihe ha mere? Ọ sị na ha ga-ego Gaza unu rere Christians ana m agwa unu ruo echi na unu rere. Is a shameful thing na 2025 na ị ka na-eme na ịdị proud na ibe Christian ka claim on ya bụ man of God ka evangelist ka apostle ka bụ prophet etu a na-akọ man of God my foot. Ihe niile a bụ ndị na-achụrụ aka ha gaimen etu ọ melụ na ịma na ọ na-abụ njin ọkpụrụ ikikere ya. Ana m enekwa anya ka Reno Omokri ka okwu nọ ndị IPOB na-eme ya ka ekwu afịa Sheigumi ya kpọkwa ndị IPOB n'ọha mere ya maka na ka echeghị ka a na-ekwu enukwu a na ma ịkpọtaba IPOB ha dị ya okwukọta bụ IPOB ihe na-ekwu n'obi ha IPOB na-afụ na ya ọ ga-aga na see must collect IPOB na collect front and back right and left front and mba ebere ha na-emekwuzi m ihe ọ bụla eme na Sheigumi asị na ọ bụ IPOB otu ọbụla o si na-adị ya gịnị na-afịọ. So aga m emepe line because anyị nwezi 28 minutes to go. Anyị nwere just 28 minutes to go. So nọmba ị ga-akpọ ma ọ bụrụ na ị chọrọ ime contribution 08167787008. Ọ mkpọgharịa ya again. Nsi ọ na ihe ị dere na kọmentị na ị ga-akpọnwu kọọlụ kwuo ya ekwuo. 0816 778 7008. I na-eche your call. You can make your contribution. Ọ bụrụ na ị nwere question ejuo ọ bụrụ na o nwere feature add, you are free to. Alfred wants to join. Okay. All right. You are appearing on Facebook. Let's have it. Oba Callistus. I greet you one more. Shucks. See the Weebe. I just accepted on every on can natural on at on.
Alfred Napster. Emego nga accept. Nnacha ife ọ na-agbaghalị n'iru ebe. Thank you, nwanne m. Daalụ. Thank you. Son of God. Kpaied. Daalụ, my brother from Jamo. Oba Callistus. Smart Sydney. So the thing, the connection failed. Go Alfred Napster. Only keep up. All right, can I take here this one? Hello. Hello. Yeah, good evening. One neck and engi. Keki me. Udo. Ndewo. Dalo. And I made the program enjoy. Okay. Oh, small contribution. Can't you eat? All right. Maka Trump na balon de ndị ugwu mmadụ na ọ ga-abịa ndị Kristian na-aṅụrị na-ekpere akpe na Chineke azaghị ha na-asịzi ọzazịa si 2010 ka ebido ogbugbe Christians ndị be anyị onidi ndị mmadụ n'eluigwe ndị ga-abịa dozie that side okpokoro som ọzazị dị ekpere ntose na ndị ọrụ alụchago maka na ndị Amerịka na-abịakwa ebe uru na-adịrọ yes mana ịma ihe ndị be anyị na-aghọtara ọbụ na a na-ekwu na a na-egbu na a na-egbu the reality ihe a na-egbukwe n'ụbụ minefield ka a na-azọ ihe a yọtago ndị swap na ndị Boko Haram bụ security bụ senators ndị Hausa so enweche some minefield field ebe anyị na mine ha cobalt, tantalite, gold, rare earths, not that side. Otu ndị Niger Delta sikwe ahazi their side asari dokubo because sometimes ndị IPOB bịa sị asari dokubo bụ egbe ha bụ egbe na-eme nka ha bụ security outfit na guide that and their tricks, otu ọkwa ka ndị Boko Haram na-aga kwa that side mana ndị Kristian aghọtara ihe na-eme file nọ ihe a na-eje n'igwe mana ha mara nọ ego ka ha na-azụ so America chọrọ ịchụ ndị China ọsọ ka ha bịakwa wole ọnọdụ so ọ bụrụ fọ ndị ụka Chukwu azabere ekpere unu ndị Kristian kwesịrị ịmụ anya ma the reality mana ọ bụrụ na enwe ihe anyị nwee na our side anyị ebukwere ngwa ọgụ nke anyị kwa protect kwa the day. Exactly. All the way to the life. Yes. Not in a complaint anywhere. Oh, what jai contribution and TT. Thank you, my brother. When you got Mbanu menu mwanya. Emana obi ụsọ mbụ na social media anụnwa o connect like home and away. So ndị follow ụzọ ma ndị ụmụ ihe ha na-eme Chukwu ife a mmasị na social media nyere opportunity ka ndị ọzọ nwee ike na-erichikwa ha from here wee na-amụta many things ife ikwu kita your contribution ọ mmepe anya ka ọ bụ to so many people na-aghọta ihe ha na-ekwu so na be anyị dịgodo peaceful apart from ihe insecurity a anyị mana insecurity a nwụrụ ndị ji ya wee lacha ezigbo ọhịa a na-ekwukwe nụkwa na gọvanọ nwere ndị o yuzuru so ha yuzukwere ha as security wee fight ya dia deti atụ be dia konja mana ụfọdụ aghọtara ya na ọ eyuzuchakwa onye atụrapịa otu Amerịka na-abịa ha bịakwa kịta ha eme dia biznes ọ bụ na ha enyenwu China ọsọ ebe a enye China ha nwa enwe ike mee ịkụkwa saịdị nke ha because ịwọchị efu na ihe a China na France na amị Tinubu ọnụ bụ otu a chụpụrụ ebe na ka ama ma ya abatanwu Nigeria bịa ribe their own turn mana China ewere ego suchisie federal gọọmenti binyesie ha ego so federal gọọmenti anyị ekwuzi okwu ha nwa nọrọ na-amaịnụ their gold na-amaịnụ si their own thing
Amerịka na-achọwazi ebe a esi abata na ka ọ bụ ụlọ ndị a na-abịa ịchụ bụ ndị na-egbu Christians a na-epuchu narrative na a na-egbu Christians. The story eju everywhere, social media, CNN a na-akọ ya ka ọ bụrụ maka propaganda ha, media ka eji eri. So ndị be anyị na-amụghị etu Amerịka si eme operate ala na-eme ife eji a sọpọtụ bụ na ihe niile a na-ama ya na illegal mining na enweghọ ka anyị si benefit n'ime ya. So ha chee bịa ha bịa as long as ọ na-abụrụ na ala Igbo ka ha na-abịa ha jee di ya ka ọ bụrụ na ha nwee ike igbutenwu ndị a egbubonata ha ka some Christians ndị community nwee ike zugodi ike for some days, mana emekwa ya ha nwa ga-ejikwa aka ha tinyesikwa their own people ọhịa ha na-alụ. There's never a time ebe a ga-adị free again. Ha chụpụ ndị a ha eti their own, so anọkọtakwa ndị nke ha na ndị nke a akwakwa anya. So when two elephants na clash ọkwa anyị na sofa anyị nọfụ ka Sari Dokubo na ndị otu ya bụ egbe bukro AK-47 onwe ya jụrụ ha ajụjụ. Ọ na-aba during the time of election na-aba ejirigo ha sekiọchalụ ihe ha chọrọ ịlụ. Mba ndị mmadụ meziri na-aba bụ na ihe ọcha na aga enyenwu ya na federal na rules ya aka ọ na-esi ọnwụ. Ọ kwesịrị ịma na ihe ebe ụba agburu na ihe ị na-alụ your right jere ebe dị na after akwụrụ gị ụgwọ you can get to ebe dị na onwezikwa ihe spendri more na spendri that na abụ ya ka ị ga-eji ya nye gị some kind of ministerial position. No, ị ga-anọkwa di ya in case enwekwa any problem coming from the creeks na onwe onye oyi blọk ya na-eme ifene akpọkwa na ọ na-eje ọrụ. So ihe ya nwa na amarọ mana everybody mụ anya amalụ that na those people bụ tools a na-use mgbe ọbụla political elites chọrọ ịrụ their dirty wars and stuff. So I believe it there. Thank you, my brother, for your contribution. Dalo? Yes, sir. Thank you very much. Sure. One. Thanks. So, Aranez Onafugia, Alfred Napster, I can see your. I forgot your. From your request, I'm on what to do now. And the flavor ebere Naka Obukara Chibeze the Mamarum anyway. And then I'm adding on Facebook, so anything you may want to contribute, you can now join. You can accept the invite and join us. Okay. Obukara Chibeze na ya n'iru akwụkwọ gị ga-afụ na m na-adịghị, so accept ya ka ịpụta ọ ịkpọ anyị na nọmba 0816 7787008. Onye na-ekwu? No, please help me check something from Boko tomorrow. What is that you want me to check for you? Can you talk and check ya look? We hang check a little Kamalo time. So my people, what I forget you are in the Christian. No, you have not said they have a Christian kita no never nkogiri. Mampino, we are bengesi we there. All phone can you name this live program. So one them we them the number. That's why open a laptop can jam a program. We have phone number. We have phone with the number. But in car or from Facebook direct. I will Jerome app was our name. Okay.
Which engine? Kemoto Bia or Benz, Toyota, Ford, Kia, Volvo, Peugeot, Nissan, Mitsubishi, VW, Renault, Gardiner, Isuzu, Escalade, or Howard Jeep got G-Wagon. So one never contribution, all right. So time limit, yeah. I want 9 minutes more before I short or down. So when I forgot close to Wega. Okay, RS350. Engine RS350 engine Toyota Highlander 010 of engine now. Yes, that is the same engine. Okay, 330 body. Okay. 350 then a 330 body. Okay. Mba na ya chat m na WhatsApp ka kwuo ka nwekwan na nwere ndị mma na-ele engine na Ọnịcha. The guy ngolo engine. Onye ngolo engine m that time. So mesịa ka kwuo na WhatsApp. Ihe niile dị possible. Okay? Nani ka yi ewa. Ka yi ewa rọba dị n'ukwu ya tadoro n'afọ. Ndị ka ụmụ nwanyị na-ebe ejebe occasion ha amachisicha afọ ha kechisicha onye ahịa na-ekutezi ume ewelu kọset ama ntụ ka onwe flatom ị na-ene nwaanyị fụ na onye ahịa na-ekute ume ejee na VIP ebe ahịa dọ n'ala efuri ka o esi ya nọ mfe ụdị mmadụ ya mmekwu n'obi mbụ nwaanyị esikwa na ihe eje na restroom jee tọpụ ihe a ka ikuru ị na-achọ mma ka ịdị mma n'anya ndị mmadụ ị na-anwụ inside eye service eye service ka ndị mmadụ wee like ya gị na ibu afọ ya ka iji wee na-egbuo na VIP nọkịta nwere ihe ị ga-eri na ya abamogị na enweghị ihe eri ya abamogị na kechie afọ nwaala kechie ike agwụla m na-eme ka nnakpu ụla na anyị chebiri echi onwe onye nwere ajụ abi no questions. All right, so we're going to shut down any moment from now. Thank you for coming. Thank you for your time. Thank you. And to those of you who are still there in Christendom, believing in their doctrine, once you are there, I'm telling you, you are making a hell lot of a mistake. The earlier the better for you. Get out from there. There is no hope there. Ozagaro, you have no business being there. This is 21st century, 2025. I wonder what you're still doing there. You allow somebody to be using your brain, telling you things that are not possible in life. They possess powers. They can make the blind see, raise the dead, do all sorts through Jesus Christ that strengthens them. And he even gave them Holy Spirit as a comforter. Yet, all the miracles ever done was only carried out in their own churches, which we consider a shrine. That's where the miracles took place. And we know that they are all well arranged. Go to them and ask them, of all the people they have healed, the people who have received their instant healings and miracles, they will never give you their numbers and stuff. No description.
That is to show you that everything there is all baseless, because they're all lies. There is no truth found among Christians. They don't tell the truth. Bunch of liars, hypocrites. They are always living in self-denial, and they can never be fair to themselves. Always afraid of each other. That is who the people we are dealing with. No trust. Everybody is an enemy. A husband is an enemy to the wife. Church will make your wife see you as a bad person. Then the next thing, your pastor will become your daddy, while your husband is Papa Emeka. No respect. But all the respect will go to your pastor, man of God, daddy. Useless set of women we have in our societies. Those who have sold whatever made them what they are, and brought shame. They have become a shame to our Igbo nation. Opening your legs for your pastor, sending your children to go and be with the pastor, knowing how vulnerable they are. You send them to go there and do what exactly? Because you want to start to be in right standing with the pastor, with the reverend. Imagine you, an African lady, instead of you to go and marry and reproduce, you are there lying to yourself. You are a reverend sister. Shame unto you. Of what gain are you to your parents and the society that gave birth to you? Of what gain? You are working. What are you working? That's where you be. You are working in the Lord's vineyard. Imagine that kind of stupid statement. Working in the Lord's vineyard, something that is not ours. You think that at the last day, even as they said in the Bible, there will be neither husband nor wife. Right? But you have to bring up children here. Yes. For you to enjoy your life, you cannot depend on people's salary all your life. You can't depend on the money people contribute to church. What if tomorrow everything church ends? What becomes of you? Who will take care of you? Who will look after you? Who is going to be there for you much later in life? For you? No one. You expect your brother's kids to come and look after you when they will be busy, back then with their own families. You don't even think of where life will keep them in the next 20 years. Instead of you to start making plans today, you are there talking nonsense. You are a norm. You are in the church. You are this, that. It doesn't define us. Church doesn't define us. You must be a human being. Go and be responsible for once. The people from your society, they look up to you to be a symbol of hope, to be a symbol of good behavior, good conduct. And children will learn from you, not you sitting them down to teach them, but they are learning from your actions, your everyday life. We are watching. They're telling us, your reverend sister, how many children, how many people from your community has access to you? Can they see you? Can they give account of your whereabouts or what you do? They are hearing that our sister is now a sister, serving in one church or wherever. Nobody sees you. You are useless to the society that gave birth to you. I swear, you are useless. They only see you once in a while. You went there, and you cannot swear with your life that you have not been gracing all these reverend fathers' beds. You cannot tell us that you have not slept with a man ever since you've been coronated or whatever they call it. There's this language or whatever they call it. There's a way they describe it. You see, the other time, that girl that had an issue with their bishop for speaking out on how they wanted to use her. You see how it ended. They dismissed her. How about you? Look at what time she's coming out of there. If she was told earlier, look at what goes on there, she will still stand and point her finger, accusing finger on you and tell you that you're enemy of the church. You're this and that. But you would have told her the truth. That where you are going, that place is evil. That place is dirty. Don't go there. You'll be an enemy. You are fighting the Christ kingdom. Finally, she had gone there. She has seen that not all that glitters are gold. People who are in the church, they don't tell each other truth.
Even when you try to speak out and expose the evil going on there, they will say you are a busybody. What is even wrong with that person? Is she the only one there? Oh, she's not the only one there. But she wants to make a mark that everybody cannot be that sheep. So instead of you going there to rubbish yourself, or even at some point, because of pressure, you will not succumb to pressure and accept your fate. Somebody's using you. Somebody's touching you unauthorized. Instead of you doing that nonsense, is it not better for you to come out here, pick a man of your choice, get married, raise your children, and live a better life afterwards? What are you doing there? What are you doing there? You are just wasting your time. You can see that you are useless to the society that gave birth to you. The society that made you, they don't recognize you anymore. You only come back once in a while. Now coming back, you are not coming to come and join Omo Ada in whatever gathering they are holding. You only come to your father's house and stay for a little while and pack your bags and say you are going. That little time you spent during Christmas, what impact did you make in that community? How many places did you visit? Kona sister Batra. It gets to a point where you see the people that knows you, your set, many would have died. Many won't be coming back home again. Many are busy with their life in Ibadan, in Oshun, in Lagos, wherever they are. So you see that these ones who got married newly into your community, they don't know much about you. You don't even know them either. So you begin to lose relevance. A day will come when you see your schoolmates. You see their kids. This one is a lawyer. This one is a doctor. This one is the engineer. This one is pilot. You see? That's when you look into your life and see that you are a waste. You have wasted your precious time on earth. You are just as good as nothing, and by that time. And it will get to a point where you'll be useless to the church too. They needed active people, not old people. What will you be able to do then? You can't grace bed anymore because you are old now. They don't need you. You guys are just there to grace their bed. You are just there to make reverend fathers happy, to be a wife to them, and nothing more. You are going there to be a wife. Don't think you are going there to do what is special there. They have man servers there. They have catechists there. They are reverend fathers. They are even is it Monzaino, or what do you call them? Those ones that hello, do we have you here? Hello. I greet you. Udo. Okay. Okwa Henry Madebo. Okay. Okay. Oh, yeah. And if you were such experience in more need to go outside countries, start together. Ndị na-agba ya aghọta, ndị banye na-agba ama nghọta. Ịbụrụ onye mee ka ọ challenge gị na program ime na-eji, isi ngwa ya gbagota. Ọgbagota osi from pastor, ban agent, si from iju ọnya, kedu ibe o ji wee mepe ụka ahụ ọkwa ka ọ na-atụrụ ya ego, ọdọọchị anya, okwere asaghị ya. Anyị ma anyị macha nke bụ eziokwu na ọ bụla na TV sanchapụcha ndị ori na-esecha anwụlọ mụnwa na-esekwu Member. Naanị anụ ka m ji onye onwe nwere nche nkọwa bikos o nwere ụfọdụ okwu ihe arụ ị na-ekwu ụfọdụ a na-afụta ya mebi na ị na-akọ ọnụ ma ọ nọọ anyị ibe niile anyị na-ekwu bụ complete because anyị bi Ọnịcha bisi Ọnịcha kpogote mkpọ black market ka nle lady die for 15 years tefute ego mee visa wee pụọ na 2004 wee biri bịa family. So ibe ụfọdụ na-adị eje emere asị gị ụka si ya o nwere onye dịrị dị inyerite nkobo ọsọkwa gị na-anwụ anwụ fada dụrụ dị inyerite nkobo pastọ ma onye ọbụla o nwere akwụkwọ ịbụrụ ka ọ ya mepụtara na-akọwa abakwa mbọ n'isi onwe gị
Chineke nna ya gọziriri m. Otu a. Ịghọtago? Echekwudona na onye a pastọ a mụọ nke a mụọ onye nwanne ịnụ ụmụ ụdọ okwu ị na-ada ekwu mmanụ complete full time guy ka ebe and ịtala ahụfụ ịfụ gị ife. Nwanne m. Ịghọtago? Afụgo m ịwa. Go away is your bond go no them. Because Germany almost 20 years, you know. Yeah. So the people go, I ndị ọzọ na-emecha program. Ana m anụ okwu fa. Nnukwu okwu ikwukwa maka ndị a na-enyere aka between touch ya mụ n'obi. Okay. Ịghọtago? Yeah. Nkasịkwa okwu ma ebe ị nwere ana mụnwa na-emekwa ụlọ na nwa mgbe nnata atara m anata dịsi ya mana anatapụrụ m, you know. Ma ọ bụrụ na nnatapụ ma kpọọ ga-akpọ ịfụ m face to face, you know. So now I'm very, very happy. Oh, in a good day. Come, GT my account. Can go to now? Open up on a can we aka. Open for poor look. You were when I'm to go now, but I'm an we one day. See my data age, we and this story I go catch again. Hey, good. Hey, good. I'm for the channel, Jackina, Mamma, Vamara. She may teach me if I'm because you need to go up Australia. Now, what's an operator to accord to suppose to hate the band? Yes. The other bad water. The other bad water. So, no, no, can tell you off for me. The other program going to happen. Program going to happen. The other as guy ever that you know at the book of square for my fan come every more. Don't worry, I will pop off and just one more to be beside that. Because you won't bet conscripting better check here. We might even in that gam where my head couldn't bow him. You know, and the kid for that, you know. Onye na-ejere ama when I put ama a na-ebuga ya masị na enwe na-esi onye na-echi Igbo na-adị mean or that correct nonsense. Yes, na. That like that. O nwere mgbe ndị mbuka niile ọga niile na-anọ na mbuka mgbe m na-ele black market. Onwere onye amarọ m na Ọnịcha anwụ efu mana mbuka. Ị pụtara na mbuka junction anwa jụọ onye ọga ma n'upas ma mbuka ma taya onwere onye amarọ maka alụ m na Nupa Junction na 15 years wee zụọ black market. Ọ ka mpụ ka alụbazi briji alụ you know? Yeah. So na ibe awa na-abụ adịga na-akọ asị na onye masị na onye nwekwu eziokwu asị na ọ na-esi Igbo. Ma mara na Igbo amụọ mmadụ ncha ya efe nwe ma asị na ọ na-esi Igbo. Onye na-esi Igbo nwere sensị mmadụ na. Onye sechala Igbo na kọntrolu onwe ya na-eme program ụwa niile na-ege ka ị na-ewejela ọnụ. Enweghị sensị na ya nsogbu. Onye nke ịkọ maka m sị ana m ana m esi Igbo ngwakwa onwe ọzọ ịka ya ekwu. Ngwakwa iwe ọzọ. Iwe ọjọọ. Mana ị na-eme iwe ọjọọ na-eme ihe enweghị isi no. Ha ya esi na nna esi Igbo nwe iwe ọzọ onye nwere. Igbo ana m ese. Na-esekwu ya open nri na ma na-akwụ na nnata ndụ ana m achị mụpo. Adị m ese na-eso eso na na-ese open nri ọ ile nna adị m esi ya ka nsogbu ori nọ nsasị anya nwa appetite. Rijuo afọ. Rijuo ezigbote afọ. Ndị mọba na-esogbu m ọkwa mgbe ụfọdụ ndị soro m na-eseba sogbu ose onwe onye anaghị ese anwụ. Onye ọbụla nsị ya ndị mọba na-achịta na steeti na kọmand a na-esecha mana onye bịakwu eziokwu etu a sị na ọ na-esi onwe ibe ome. Ọ na-esi Igbo as if na nyanwa na-ada ese ka onye na-esi ya mma. Ihe niile bụ onye ahụ onye kwuo onye nsị ngwa chem aka mgbaghị ibu m ụzọ n'ụwaanyị ka ibu m ụzọ n'ụlọ ka ibu m ụzọ tem aka mgbaghị ọkwa onye na-esi Igbo ọkwa onye na-esi Igbo adị m esi Igbo mana aka gị onye adịma na-akọ ọ bụrụ na ị ka m nwa inyere m advice ọ bụrụ onye ka onye nwekwa ibe ọ na-ịkakwa mma na-esi Igbo anwa ka ya na-agba mbọ ọ na-akọ gị ọrụ. A big boy nọ na street, a big boy fugolo ife enweghị ike imepe ọnụ ya sị mmadụ nọ na-esi Igbo. Ịghọtago ihe niile ndị na-akọsị ụmụ akụkọ a bụ ụmụ idiot na-enwe nke ama. Ịghọtago onye na-ekwugodo okwu Igbo awa na owu ya ama nsị nwe Igbo ọ maka na ọ
and o nwere ike onye ahụ ọ na-agụ ya gwacha enyi m nwoke ọ sị na ọ na-alaikekwa n'isi mana ọ chọrọ isi ị na-alaiki isi onye were bịa n'ụdị ga ya na ọ laikiri isi mana ọ chọrọ o mechakwa tekwa rapụ ibe a onye ọbụla na-esi Igbo except ma onye na-ese nke na-esu na-akpa aghala big boy ọbụla na-esi Igbo ma Igbo onye na-eme ọchịkọ uche wee gbakọ nwa onye jide $10 olote onwe biznes o mere uche olote anịma onwe ụgwọ ya bụ echi ije like this ị na-idiri ịdị ezigbo min wee na-eje dị ụgwọ Igbo enwe na-eme ọbụrụ enwe na na-esi Igbo nwere ka ndị mmadụ si afụtụ ya na-esi Igbo na-agba ezigbo mmadụ akpasunye iwe like ịtụ isi bụ ichebe ije mmadụ ụgwọ etu a isecha Igbo etu ilu ga afịkọsi ya ihe onye ahụ a na-atụ egwu iwe efi mụnwa na onwe nkodu ndị ebe ọbụla mbata na ndị a na-asị mmụọ na-amụnụ nwere ibe m bụ n'obi esegodo m Igbo fikọsi ya Igbo na-ego eme ịghọta ụmụ otu si na-idobe iru adọ nke ya mana enwere aka ibe enweghị ibu n'obi nwere natara ntụ ezigbo onye ya eweta ezigbote njebe ego edebụjedọha na-enwe aṅụrị na-aṅụ mmanya na m ese ndị mmanya ebe a bifọ maka ezigbote mmanya dị mana ibe awa na-aṅụ be anya hụrụ ya ịghọta stol ọnya ụfọdụ ada alụta ndị oyibo ahụ na-ese mgbe a mgbe ọ sụrụ ide n'oyibe nna gwere ibe a bụ net black market ịma eziokwu dị ha zụ nya years man sekuriti dị n'ibe fuel ha na-azụ ịghọtago eji enwere ego onye ọbụla efu onowu ọsịghị onye na gas ndị ikeri sekuriti dị na onowu ịgbaka ịnwe na ego dị na fuel a ịghọta hei onowu ndị ikeri ibe a na-ele ihe ahụ apụchara ọnụ fuel ọkwa ịghọta mana ọ na-anya moto cheke biznes cheke azụwa m njin oyi ebube m njin oyi mgbe a na-ele drum njin oyi $3,000 bulidi wee ruo to $35,000 mgbe ejebe obodo ka ịgba ha zute ndị biznes aka black market fuel na njin oyi ọ bụrụ ofu ibe a na-ele ibe anwa nwe nwa kemikal a na-akpọ improterenus2 ọkwa ịghọtago adị alụ anya tinye steering power oyi ịghọtago ọnya ufue ịghọtago ọnya kaba na-ele improterenus2 nwa kemikal eji alụ gọm ịghọtago ọ na-anya moto ọfụma ọ na-anya moto no ya ọ bụ gaa n'iru ibe ọ na-eme ibe ọsọsọ ibe ọ ya emedebe moto ọ bụ na ibe dịka na ịgbalụ 20 lita ịghọtago ihe ọ ya emedebe ọ bụ na 20 lita ya esi ibe dịka Asaba buru ọka ibe ọ ya buru ọka buenata ya Asaba ibe ọ ya emebe o buru uru ọka ị na-anazi ya na o nwere ike ọpụta na Ọnịcha ọgwụ ịgbakwa ọzọ na nke na-emebi moto bụ ndị amara alụ ya ndị fọsọm draiva asị mụ ya abụba pụtara asị gị ga-egbeghere anya na ma egbeghere nke ya na-emebi moto bụ ụfọdụ na-eje lụọ anya wit keresin keresin na-ede ịghọtagoyara na-akpọ ọnụ ọfụma ọnọdụ gaa ibe eji alụkwa gaasị bụ keresin na njin oyiri nweta gaasị ọpụrụ gaasị ọya start nnekwu moto most of obodo ebe m na-agwa ibe nsu anya years mara anya ya lee anya from filling station na-eri ụmụ ndị ibe niile filling station bụ ndị mụ na azụ ụfọdụ zụkọcha black market nke a bụ ochie ọ bụrụ nke na ọ nwacha mfa nchafa nwacha m osi krisi o ma jairo obosi o ma dual free station ọrụ onowu nwa tabans ibe ọ na-alụ onwepụrụ ibe ọ na-emeburu mbụ dị ga ọ na-anyị na ya na kecha property mgbe nna ha nke kete free station ihe nye rent o were wee baa dị business ịmara anya ego
dị n'akwa anyị ibe awa na ọ bụrụ ibe aha ka a na ya masị oil and gas ọ na nsị ka ndị obodo oyibo ka mma na mma alụ ọrụ lụta ego lụọ frensi ndị asị na a na-eri atụrụ tụwa nwaanyị na nsị na ihe nke ahụ bụ obere mgbe chụwa n'onye ọjọọ wee jide nlalide na ibu ike mpezie mpe dịka ntọntọ bred bifo onye ma akwụkwọ gbachere ọ dịzi onyinye ma ịghọta onye na-ejere ọha ma aghọta ya na-ekwu nsị gị lalie m pesent e wee nye m akwụkwọ onye ọkọtanye gị akwụkwọ bịa hotel onye gị akwụkwọ na gịnị mee ihe akwụ ụgwọ akwụkwọ a na ihe ala gị die naanị ya ike agwụ o nwere nke ihe alakatazie o nwere oge ihe alakatazie ị na-enwe ha ibe aka n'ike gị o nwezi anụ dị na ya iwere ọrụ ọkwa ị na-anatazi n'ụlọ uche a na-eche gị ọkwa ị na-ekwe ọnụ amụ a na-eyi gị isi iwee nweta akwụkwọ onye na-ejere awa awa ụfọdụ adị amasịghị obodo oyibo oke inweta enye wee kwụọ na laịn wee bidoro wee lụba ọrụ ya na-achị ka ime ajiri ibinye aka na ajiri nweta ebe atụọ ije ezigbo nga ada ayọ biko ihe ọra biko ọ dị bụọ ọ bụ n'aka atụburu 2 years atụzi ahụ fọ a na-agwaghị na iri ime na ịnwa bagwaghị na ịnwa anya iri ime na imeri ejide ka ihe ọ biko so ada Germany abụrụ ebe a na-eme ọp ị nwere ike ime n'obodo ọzọ mana imere ha n'obodo abaghị ejiderịrị ọrụ oyibo ka onye ọbụla dị siriọs na-alụ dị ọrụ onwe ndidi ọ were nwaanyị na-abịa ị na-atụkọnị ya ọnụ ka m gwa gị eziokwu ịmụgwọ mgbe mmadụ mere ihe anya mere aha ihe ajụ ndị niile merie ụfọ ego nke m nwa metere emeta ụmụnne m erichachara ya mesoro kwụsie m problem ọ bụ na m abụrụ onye nwere ide siri ike bụ ga-ama nsị ọ na m mara onye m bụ na Naịjirịa bifọ mpụọ m nọ n'ime na unu riri ego nọ n'ime fancha meso ma nke kpọ ọnọdụ etu ị nọ nwanne gị kpọọ na o nwere ife ọ na-alụ gị biko gị ka moto tinyere ya ọ na nke ole ka o wetara ya ego igo moto mebe ị na-etinyere ya chedi ego agba eburu bin olecheri ego nothing chebie moto niile isend almost that many cars no 15 buses everything eriche ego meso mba o siri ike ọkwa afọ ịta n'ọrụ ihe akpatara na some people adịghị enezi their family anya onye nọrọzi ebe ọ nọ na-asị ụfọdụ pụtara na-asị na nwanne ya n'obodo oyibo ọkpụ ya nkịtị jụọ na onye ahụ ibe o mere nwanne ya ejikwu ya nkịtị ibe ọzọ ya asị onye nọ n'akụkụ asị na famili be na-ese okwu kedu onye na ibe na-ese okwu o nwere ego papa ha dobere a na-azọ jụọ onye nwa ka o kwuo ihe o mere ọ dị ike pesi maka ụfọdụ si a na-ese okwu njụọ ma onwe ebe papa gị dobere $17 million si unu emete unu kee okwu onye nwere esemokwu anya ọ bụrụ nwee ego papa anyị dobere si ihe emechaa ka ekere ofu onye were asị na a na-eso ọba susuchaa mechie ya ajụ ibe atụbazi egwu kọbazialụ ndị n'ọba anyị so ụfọdụ a na-aghọta ya na nwanne be n'obodo oyibo ọ chọrọ iri ego onye anwa egwu ọbanya na-agụ ụgwọ n'ọnya ya na-egodo mmiri ihe ezi n'obodo oyibo nwere ihe imepụta mana ọgwụ aba ma gbasara ọnya ahụ ego ahụ nwa ekwechirizie n'uchụnụ onye mee nwee polisi ahụ mekwasị kwuo ezigbote polisi ahụ nke ọtakpụrụ ya were ụlọ ya so ndị be anyị ada aghọta fa na-aghọta ndị n'obodo oyibo na-agbagwo egwu and ibe njiri like etu aka ndị si etu anyị na-adị akọwa aba some certain things ndị abụ nkeketa okwu ga nwa ebulu nsị na egwu ga-ama and ikwuchi kwuo ibe ọya abụ ọkpụkpụ omunwa ya ekwu ibe ya ikwukwu ka mba ekwu turut ka ị na-ekwu turut so n'ọnya anyị ga na-ekwu onye ga-ama onye na-achọrọ ịma ya arapụba ebe aghara ama
bara ma onye anwa pụta wee malụ nwere ka onye anwa ma ịghọtago nwere ka onye anwa ma itiri ma azaghị weekend ya ka mgbe eleghị iwe ma bụ Satọde daalụ n'ọbụla nwere onye just werugodi wee orugoro ya afụrụ m ebe ị na-elecha ụmụ ihe nnata nwa ụmụ wọchị nwesị mma enye ike ile ọ na ọ garakwala ọnụ ịmara ibe German product na-aga n'ezigbo ezigbo ha ma ebe a na-esi ezigbo ike onye gbara ụfọdụ ji anazi China China ihe ọha na-enwe obere oge omebie onye ma original na afụkwa China ọ ma na China ore bụ ore na otu a ka ọ dị mgbe m na-ebunata ngwa ahịa ọ mara ana m ebunata bụ ibe mgbe m na-ele nkwusu nnata mgbe anwa anya ibe niile m na-ele onye go m na ọpụta ọsị na ihe a dị mma na ihe a dị mma ịghọtago and nnatakwa ụfọdụ eche na nka na-ebunata kọntena etu nsi mgbe m na-ebunata ngwa ahụ sị amadị ebunatazi maka ibunata dis exchange ibe a na-eme ma mekata ịga ala ihe ịga and Nigeria secondary kwu ebunata ndị kọstọma na-anọ n'ụzọ from Lagos to East onye nwe spendiche ego expenses karịa anya ngwa ahịa agbago maka o nwere price ihe achị egwu ọ bụrụ na friend gị ihe ama ka esi ya ya dị nke Germany bụ na ndị Germany na-ego tag enu the price ọ dị adị na-arụ ya onye anwakwune mgbe m natara last year m na-anata so somebody si nke o nwere hotel osi m gotere ya Jack Daniels so anọ m n'ebe a na-ele Jack Daniel ọ bụrụ nke kwadoro ihe na ọ na-afụ price ya 10 euro something 15 euro something so ipigo mogodo na egogodoro ya ego ebe 10 euro ahụ ka mkpọ ya ọ chụwago n'ebe 18,000 something to 20,000 iwe bunata ya ebe a wee set ya price so mụ nwere onwe m check ikwe egotere na many bottles so winye na hankari mpụsi eluzie m na airport abamudazie nwa wait karịa ọnụ ọka adapụ nkwụkwara ya almost 200 and something euro SS luggage kwụsịa tụtụ iwe mmanya ego ọnezi wee kwụọ almost 200 euro bọtịanị ya almost 350,000 ka m kwụrụ na mmanya anwa nke orie ndị nnatakwa ozugbo chinyere ya na họteelụ ya na ọkwa ebe a gaghị si na-ego enye 100,000 ndị be anyị jikwu ego ike gwụ gaghị si jikwu ego ịgwara ababagolu so all those things mana sị ka anaba East dịga ya agwago ma ọ bụrụ ofu ife mụ na-ebunata na-ebinye ofu onye ya osi Germany na-abịa dịtị na na-adị steji mụ na ofu onye nwee shọpụ akpa anya na ezigbo mmadụ nsị a na ọ dị mma mana expenses a na onye agbakọ maka ị na-agwa onye ahụ oyibe Germany adụrọ ka China ịghọtago ibebe na-esi ezigbo ike adị ma nọ n'iru ọ bụrụ n'iru iro ka a na-eki ya ịgbakọ iro a ịghọtago like ana m afụsa ụdị akpụ ụkwụ ị na-ele ịghọtago ụdị akpụ ụkwụ ị na-ele na Germany a inweta ụdị canvas ị na-ele for example onye enweghị ike ebe dị ka ebe 35 euro 40 euro ịghọtago or 50 something euro chekizieni onye nwere ike go onye ka mkpọ onye ebe 30 something euro or 50 euro 50 euro ahụ na-arụ ma onye na ọ ya arụ ebe 90,000 mba 100 euro bụ 100 euro ka euro nọ na 1,007 so 50 euro ya bụ n'ebe 80 something thousand 85,000 ka anyị egogote ego erughị so mana ife ya tinye ya n'ụkwụ ifugode onye na-enye anya ọ ya afụ ihe dị iche and ihe agbụ ya ihe onye agbụ ya ihe etu akọla dị ka ọ ya adịghị ya na-asị ọ na-emekiri ya na-emekiri chọta ihe agbakata ya dachi enye mmadụ very solid can n'aka ịghọtago
So no, na ibe Germany price mana ọ bụrụ na China onye a nwere ike jee China gụọ n'ibe dị ka ebe 33 pence ka ọ gịnị dị afọ ego. Raymond B. Raymond B. Ọnọdụ kịta jinsi Germany. Igote jinsi ofu jinsi. Ọhụụ mgbe m nata na ọ na Lagos bụ onye kpolu jinsi na-ekwuwe nwee jụọ ego ole ka ọ na-ele jinsi ahụ no for something time. Mgbe ezi ofu jinsi na Germany na 120 euro. Yeah, you can take it. Jeans. You know, instead of always putting jeans, 100 and jeans and go almost 110 years. Yeah, you know, almost 200,000. Even with 30 years, 50 years, they do our code. No, no, nothing. No, that's me. We go there. You know, so man, how come the buy na like even the cheap? You know what ya ka China ji wee gote obi ndị Nigeria na dollar ya gọọmenti gasasịrị ihe niile dollar bịa dị too much even dollar na-abụ na ọ na-ewave enwere ike ego 147 ịnọkọta anyị pụtazie echi asịghị na 142 ịghọtago na ọkụtudogokwa gbaba loss. The market nwere ka ọ dị so ya kpatara na many people na-agbaziri those quality things also because na ọbịa ibe agbakọcha ya ọgbago ya ekwe ọdịle so ndị mmadụ na-alaikizi ka ego nke a dị cheap. Nke ego nke dị cheap kama o mebie ogolo ọzọ ya ebe most of the things electronics a na-egote na China o mebi ha na o mebigo onweghị ihe emenwe about it. Mana nke Germany na-aka ya mma ihe yusu kata my friend mụ na ya bi ebe a sị na friji obi tebụl obiri nwanne ya manọ na 2014 ka 2013 ka ọ na nwanne ya si anyị mana tebụl tọpụ aka na-ajụ igwe oyi aka ebujere egbe ya gas aka tebụl tọpụ ka na-eyusu arụ ya lekeche mana ọ ka na-apụrụ ọgụ arụ ya ka na-ajụ igwe since 2013 or 12. You know? So even obodo a dị somehow ya kpatara o ji agalala ọnụ mana secondary kwu custom duties adịghị atinye kịta gadị too much na ịgba ngwa ahịa. Tinubu laikiri ego ya ka o ji wee ihe niile agbago tax a na-agba ndị mmadụ na ọ dị too much. Ọ dị too much. Nkịta kwa many of guys na-ebu n'abịa n'ebe anyị bi doesn't ka ilusi mmadụ na-abụ ka na-eme ihe kọntena. Ndị nke meela asị eme gbaalus na iju ọba ya ọsị na ọnọdụ mmadụ iji $10,000 mee biznes ileche ngwaahịa ileta $3,500. Ị na-achọ nwere isi onwere isi abata ụfọdụ ji kwụsị so ọ China abajesi nwụla China abajesi China anyị nọ nnọọ udo nwanne m udo dị ụzọ Asaba anụnwa nnọọ baghị akawa na-arụ dozie nye n'ọkụ ya kpata na ụfọdụ nna ha ịdakwuzie na Asaba hold up ike ghọtara m ụdị ndị na-achịba achịba onwe nke isi dị mma gọvanọ nọ na ọ na-abịanụ na-afụ ya mana ọ bịazie ebe a ịlụzi alụ abụrụ problem ya bụ nsogbu anyị nwe with them. Ha ya eje ebe a enjoy ya onwe ha baa gbaa na smooth road fụ advert na-emesi n'ụzọ ahụ ha na-agba fụ ihe bụ teknọlọji fụsịa ya ọtọ ha ụtọ fụ na enwere paakị ebe ndị paakị adị akụsi osisi n'akụkụ ụzọ mmadụ nwere ike ịbịa ebe a dọnọrọ onwe ya a na-eme pati ma ọ na-eme anything ha chọọ ebe e nyere anwụ mmadụ afụ ebe ọ nọ mana be anyị ebe ya afịa ofu mkpụrụ ebe a eji ya eme paakị ịnụgo na God is good goria ịnụ na GUO goria ofu onye abịa goria ka osisi nkịtị kụọ ya n'akụkụ ụzọ
na ọ na-eme obodo ọma mma, ọ na-enye shelter na Ọka. I never see. Egwu ara na-atụ mmadụ ịbụ isi n'ọgụ nwa nwaanyị na Germany. O nwere onye na-enwe iko ụlọ ga nwee years ọ ya anọ ịghọtago because ibe eji mee nye bụ na ụlọ ga nwa mee spy ihe alụgharị enwee ike den ịkago ịghọtago. So gọọmenti ewelụkwu ihe alụgharị nwunye mgbe ebe a bapụtaba asịghị na onye nwe nka onye ndị ọcha jụọ gị kedu onye ka isi meri isi n'ọgịgụ kemgbe ị gụrụ akwụkwọ kemgbe a mụrụ m echeki rekọdụ kedu ebe ị na-alụ iji nweta ego. Ọ bụrụ na be anyị ibe niile aba na-eme vancha ya eje nga, ọ bụrụ na Germany vancha ya eje nga, ibe na-agwa gị laịfụ ori ka vancha na-esusi na icheta na obodo ma mgbe a mụrụ mmanụ skuulu ịga mmanụ ego na a na-akwụ gị n'ọrụ ị na-arụ kedụzi ibe na-eji nwee miliọnụ niile ememegwu ndị onye ọbụla ihe emenwu dị ya na Germany a bikos fa na-eso onye ọbụla ndị finance ndị na-afụ maka ego o nwee ego ya bụ ọbata na akaụntụ batakarịa na aka amagolo ego ole dị suppose ịdị na akaụntụ the whole citizen ego anwa karịa akụchi ya aka ịbịa kọwa onye owuwe magbara ndị jọb akwụnyego 500,000 euro na akaụntụ ndị job from Turkey. So udo na mma ọkwa ịghọta m sị na ama m akọnetịrị m ka mma na ya atụte aka nọ n'ụlọ ọrụ nwaanyị onye ọcha mụ na ya mgbe ahụ kpọọ na fon si na ndị polisi bịara ya nsị m kedu ibe mme etavasmax nsị avastas kedu ibe ọgwụ vasilus kedu ibe na-eme ọsị m natara ọkọ na ndị polisi bịara na asị na enwere ya kwere na akaụntụ m ka a marụ ihe ego a ji wee bata nsị na ngọnarị nwaanyị onye ọcha sị na mụ nwa amarọ echi ka njegodu na bank mana mụ nwa ọkwa ịghọta ruo na bank jụọ si bụ na o nwere ego akwụrụ $500,000 euro nsị na mụ nwa amara ịghọtago esichere dị woman na-alụ na bank gwa ndị polisi na onwe ike ma amara ụkadị woman na-enye ebe aka n'ebe ụfọdụ ma ọ ma onye mba ọfụma ịghọtago. So ndị polisi wee gwazia m nọọ ndị wayo kwuire ego a vasị m nọ Petrugo ebe a na-akpọ ya na Germany ndị Petrugo wayo kwuire ego a na akaụntụ m ịghọtago maka a sị na m amara onye kwee ịghọta mana ama m akọntaktị wee kwuo idi mọ so ibe m chọpụtara ihe na mmechara onye agwaba m nọọ kọmpani nne m ka aka eji wee withdraw the money na abanwu na individual account ọkwa ịghọtago. So a na-eso onye ọbụla na ebe ọbụla ịbatagodu Germany taa a na-eso onye ọbụla so obodo a bụrụ obodo mmadụ na-abata n'ụmara ịkpa niile nko na be anyị bata obodo anyị sụrụ anyị ime ka amụ ka m na-agwa gị ime ewelu ngapịa ụra ahụ ọ bụrụ nke mụzụrụ dị chekere ma ndị arapụ ma onye ọbụla na ịnara anụ nkụtụ kpata ụfọdụ pụta jụọ ya ediri isi Germany ọdụọ n'obu iwe ke ka isi anya ndị polisi obodo one part of it bụ na polisi anaghị eyi akwa moto 10 gaa polisi bụ 9 mana bụ ejiri akwa eburu moto polisi chee obodo ma chesie enyi ike polisi juru ebe niile ndị kripo a na-akpọ ya kripo ya ndị ada eyi akwa ọ bụrụ na ọba ebe a ibe a na-eme na be anyị gwa ejideche ibe niile a na-eme ebe a jideche ebe a ncheta ibe na prison ebe a bụ onwe nke ejidere ejide ọ setụlụ ọhịa ebe a hapịa ọ na-anara onwe ya bụ gị nwa rịpọtụ laịf ga dịzi at risk. Obodo nsịghị na obodo ọkwa jụọ na onye bi Germany na ọ na nwoke apụgo eye opener anyị mere ala ahụ ka ndị na-amara ihe na-eme abroad ka ha na-anụ ka ha na-afụ
always your compare ka ọ fụ that na over here na enwe time nkwugheri na-eje ụka ma nkwugheri no ị ga-eri. You must go there, you must go out there and work. Iwu ka ọ bụ ị ga na-alụ ọrụ. Onye nke pụtara na ifie o nwere aka ọlụ mana ọ na-arụ ọrụ ministry, o nwere ihe ejighị eje na nwe ihe ị na-alụ wee na-eme ya ọsị mba. So gịnị mere na enwezi ihe ị na-alụ ka ọ na-efuba ndị na-arụ ihe ị na-alụ nwere aka ọlụ na ya afụgo isi otu onye a si enye testimony anyị malụ dat nọọsụ Naijiria ebe a ka ị nwere ike ịnọ na-aka akụkọ miracle. You can discuss that nonsense abroad. Iru dị ihe achọrọ ihe ya na-alụ ka ị wee nwee ike na-akwụ your bills maka na ihe ebiriri ụlọ nke aka gị, ihe ebi with mmadụ and every month ihe akwụ ụgwọ na ana onwe aka chifo n'otu ịdọrọ na ya ma ọ jebe ịgba gị ma ọ na-azụ draft na-ekwugheri ihe afụ na onye ọbụla na-eje ọrụ. So nke nwere ịchọrọkwa ọrụ na-apụ n'otu nata na ehihie, mgbe nataba na ehihie ifu niile idiri double shift ịchọtakwa ọrụ ebe ọzọ ije nke a chighata ije pụta ifu na onye ọbụla dị business minded. Ị ga na-alụ ọrụ ị ga-ewe na-abịa ka ọ ga-abụ abịa na be gị ọ dị ka ebe mmadụ bi, abịa na ndụ gị ị nwere olileanya ebe ọbụla isi pụta a na-afụ aka gị dị ya ọ bikos dị na-alụ ọrụ a na frens gị niile nwere ọrụ a na-alụ. Ụbọchị a ga-apụta na mgbede na-akpa nkata onye adị free a na-akpa nkata asị ndị na-alụ ọrụ na-echi experience. Ọ bụ ebe a nọ ebe onwe ya ha na-eme iburu obi gị niile tụkwasị na Jizọs Kraịst mana ị anya fụ na ọrụ adịrọ iburu obi mataba na Jizọs ka ịchọ ka Jizọs melụ ebe ọ bụ na enwe ebe ị ya alụ ọrụ ị kretiziela onwe gị means. Many people na-akwụta tait ahụ n'ụlọ ụka ha nwụsị ya na-alụ kwa gwara gị okwu bọnkịrị na a na-eme ma ọkwa na ụmụ ihe black market ya. When oge m nọ n'Ikom Cross River State ma ọnkụ na-eme ihe fuel enwere m idea ihe ọ na-ekwu eloduo 50 liters fuel ebu na Cameroon esi kok buba ya dị ya 50 liters ị na-abịa tinye ike loduo. O nwere ndị na-abụchara ya ọ ka ha si eme their business na survive. Onye a bụ ilodu mmanụ ahụ na onye na-ele reach agreement na how many containers ya akwaghị. O nwere ike ọ bụrụ na o buru 500 containers efu na 60 ma 70 ya bụgodo that one. Ha pụọ n'ụzọ ha arụgharịa ha maka esi arụgharịa ndị a ọ biznes ịbatakwa n'ime nke efu ihe a na-eme ebe a nke batakwa n'ime efu ihe a na-eme ebe a ọkwanụ smartness a bara ndị Igbo ọgaranya ha na-afụ enyopuo something na-eme ya mana today enwezi onye nwere time inyobe ka onye obuta mara ihe o nwere ike indulge na iburu okwu ebunye na Jizọs agwara na miracle. Expect a miracle money. Lift your phones after these prayers. I'm sure and the Holy Spirit will intervene in your case. You're gonna receive a lot so that you believe that the Lord we serve is a wonderful God. Amen. Amen. I want actually for the one and then when they see it, I received it. Heaven na send the account, na send the go from which account? Me pay phone ga ka ifo ebe si send ya. Emere mkpọtụ mechisi chebe niile. Ofu idiot na aghọta ya na-ekwe believe na na n'ụlọ ụka nwoke asef na anọkwa ego a na-abata na akaụntụ anche kwuru jebe di ya. Ije ebe asaba ụlọ sacha ụlọ every Sunday na ezuzuru bịa. Na hope I say that God will meet you in the point of your need one day. Your miracle is on the way. Somebody shout hallelujah. Before you amabata bịa testimony. Ije key in into the testimony. Were gị na afọ tụapụ ha n'ọkpa ebe a achịkọ ego niile agbasa oke zuzuru na mgbasa oke zuzuru kwa bịa na-egbukwegharị ogbu isi na ndị bayere udo dị ịma na anyị achọbụghị shut down mana anyị mere allow ka anyị nwee this discussion or late night discussion mana ebe a ka nna shut down. Thank you for your time. Onye afụta si FH nwanne m lahụ na ọfụma. Enjoy your night. Ọ bụrụ na onwe chori ngịnị anọ jidesie ya aka ike enjoy ya onwe gị ife onye eli ka o bu na. Thank you. Ngwakọ dị na-esi Igbo eze ụmụ iyo.